Thank you for joining Amokwe TV live broadcast. We are here live at Michael Okpara Square in Enugu State. It's an independence loud. We are celebrating Rangers International FC of Enugu. They are now the champions of Nigeria 2024. Never say die. You know, the official sponsor is Afrinvest. This very event is organized by Okpara. So since yesterday they have been here setting up things. If you are in Enugu, make sure you attend. Don't fail to attend if you're in Enugu, because this is going to be a morale booster for the players and for the organizer too. I believe His Excellency Barrister Peter Ndigbo will also be here. They are coming back with a chartered flight and they are ready. So the decoration and everything is going on. They are setting everything. They are very busy. So work is really ongoing. Okpara Square will be filled up very soon with people. If you are seeing this video, just share. Make sure you share. A lot of designs. You can see so many people is here already. So many people is in Okpara Square already. So don't miss this party. A lot of activities. Information reaching us. The program organized Okpara they are available. Miria they are available. Abacha. Ngongo na ngongo. Yeji maru umu Enugu abacha. Kekwe ihe ọzọ. Ekwe nri ọzọ apart from abacha. Ompa in all. In I if na men or men or so people are coming in their numbers. Well done, no? Dalo. Confirm. Whatever when I but and with the fans. So we are here to encourage people to come down to Okpara Square. And they set everywhere up. You know, if you about here, this stand. Area when we a lot of space, canopies, I can put here different things. So a lot of activities. If we do stand that here, so if you're in Enugu, make sure you rush down to Michael Okpara Square in Pence Loud. And there actually who Enugu State House of Assembly now very close to Spa too. In Spa, you draw Okpara Square from Spa again. What's here? Let's say to go the stage. The stage is ready. Men are to down, Masa are to down. I'm going to Enugu now. Enugu like all one love, all 4-2. That's the code. So brother, Ega for the man is here. Okpara nnukwu mmadụ ka ebo. Ka ya bụ nkwadoshi aga na. It's going to line up one kemgbe 2 days. Yes. Ihe Rangers mere nwebere ndị mere ya for a very long time. Very good. So ha set a lot of records in the Nigerian League this season. So they deserve this celebration. Ha batago. Ha the chartered plane bata from Jos. Very good. Like 4:30 p.m. ha ga na. Confirm. Anyị na yonde Enugu ni ebe ọbụla ị nọ. Ebe ọbụla ị nọ biko ka ebe Okpara Square. Ọbụgodi na nwere fi na-eme ebe nọkete bịa volunteer ọlụ agalụ ebe eri ka a na-ekwugharị mmiri a na-ese stage. Yes. You can join us as a photographer, as onye video broadcaster, just like Amokwe TV. Nye aka na-atụtụ kan na-ese canopy. Ọ ga-adị gị mma maka onye na-emelụ mmadụ ka Chukwu na-emelụ. Rangers abụrụ nke m anyị niile nwe ya. It was from the 1970 after the war. Ka e wee kpokọta ndị Igbo. Before Amuago. Yes.
Yes, Rangers more than 20 years older than me. But look at me today, promoting Rangers, supporting Rangers. So because make the ball balance square. Dalo. Anyị ekene gị. Anyị nwere idea na abacha na-abịa here. Everything. More back. You need to marry Enugu. You watch a film man. Yes. Okay. Okay. Very good. Dalo. Okpara line ekene gị. My brother. Dalo. Dalo. Powerful guy. Members. Umo for to down. Adam aka. Different people with different activities. Ndị na-eshi nri dị iche iche a sị na akwụgwọ ụgwọ m ga-afụ ma ọ dịka rice a ga-enye giveaway. So ime isie nke a na you do yourself. Ihe ọzọ ị ga-emekwe bụ to share this video. You ga share the video ka ọ gaa viral because onye abụcha support ị na-enyere Rangers na ihe a na-eme. Make sure you share this video. I want to bata life and share the video nwanne. Man support ọkwa ihe Rangers na-eme na ihe Okpara na-eme. Ọ sị nye ne dị ebe a na-akwụrụ ụgwọ asọ sị ihe niile bụ just shi ebe nọpụtaba ọ bụ na nwere ego moto were ọkụ gbagotebe n'oge because 4:30 ọsara ọkụ. Ịnụ na ha anatago nke abụrụ na aka na-eche ma ha ga-anata ka ọ na ha ama anata ka agaghị eme ka ama mmiri. Because you understand ebe na ifu ndị mmadụ bịago n'oge take their seats. Ọ bụrụ mgbe a ga na-akwa aka ọ bụrụ oge ga na-abịa ebe maka people na like ịbịa here late. So we make it as a volunteer nyere aka. Most people never want or volunteers can have. They are just helping in one way or the other. Volunteer game maybe share video. Volunteers game maybe one in also a biaba. Manobri not also share video can do so if you can see now the stage at the go set. My one. We always meet. Correct guy. The stage can set here. The stage can set. Rangers but champions and they have been motivating. Many people now about Rangers and Mago Rangers. So share this video, let it go viral, let people see it. You know you do stage and set every home work can name. So the best option is to share this video, copy the link, share to different WhatsApp, encourage people on them and then on Enugu or on a phone. See about Okpara square. Actually, on Rangers gana bata man fools are Ganesh Batamaka Giri Bugweze. Our champions na bata or they can hear good. On your the 10. Actual champions na bateba. Or they can hear good. A man for crowd welcome her because crowd we are Bagana say Giri Bugweze or crowd. And what he has. So I know you a bobon. We're also very Barataweba. I know that many dignitaries will be here. Dr. Ikechuoke, His Excellency Barrister Peter Ndigbo, and so many other people because they are collective effort. Collective effort, Diego. On the next share video, thank you for sharing this video. There is because even sharing this video, I a small thing, but people name me. I'm in the nation harm and share. I don't know why. Share to your wall. People will keep share and wanted information. That's not on your one Magoria, on your one Amarone name. And what anyway, not very close ever been said or more than any work we here. So this party is for everybody. More and more, I know can again. More and more, make sure you share. But please make sure you share. Different people coming online, comment, like, and share. That's what we always plead for everybody. That's very important in here, name. I know why water be a ban or can very hard cry. When I be a kind support a hand, or might be the two or go here in our name, go in there. I know why I can make when you can game. So go on be no. You can keep game maybe copy link video sharing and more click share button about all the clickable. You click a share button, you click on your wall, share on a different group. So that people will be informed because any more information I'm mind as here came in on your better. Some people got by much Hakagama as I knew Enugu and I'm was in Rangers Nata. For that modern Rangers a win go league. So okay, Hanish ready.
awe na anyo gị na-asị gị daalụ maka nkwado na-enye Amaokwe TV, daalụ maka nkwado na-enye Rangers, daalụ maka nkwado na-enye Okpara na ihe ọ na-eme. Anyị na-ekene unu ebe ọ bụla unu nọ. Ka m rutekwara na ebe a ka m fụrụ something very significant. Unu na-anya side a is international conference center a na-arụ. Abụrụkwa obere ihe ogochikwa na Enugu state government dị very serious about it. Onya bụ ihe the thing now is almost completed. This international conference center abandoned for very long. But kita even half year degia ina gonna half year on Oisha Kuchicherozo International Conference Center Enugu. This thing will bring a lot of development on the Enugu. With the 5-star hotel in Agakwani Ronakokia. Just look, can open full space, open for Ebenge zoom here. Zoom where. I believe we now for the thing area International Conference Center. So I know now a lot of things will be happening in Enugu, a lot of activities. I'll get with them and jobs. So Okpara Square, I truck all the feed up. Within the mado, basi ozi a ka ị ga-eshiwe basi atie na WhatsApp status gị, tie na WhatsApp group ị nọ, gwa ha bịawa Okpara Square na everything the set. Canopies ka na-atụ ihe na nke aka na-atụ n'azụ. Mana major thing na-achọ bụ na Rangers na-abata ebe a ka ya na-efu n'ụzọ ha shi abata. Achọrọ bụ na Rangers na-abata ebe a na-abata nnọọ ka bronze champions. So we thank the Enugu state government, the technical support address, because apart from Mpuni na na Okpara Square, obuna na-eji ha ụgwọ. Adenye ha ihe kwesịrị inye ha. I don't believe na ha ga-reach this height. So biko gbaa mbọ fụ na share video ebe anyị nọ bụ Okpara Square, ebe a na-akwado ịnabata Rangers, ya bụ champions of Nigeria. Mụrụkwa otu ọzọ eshenye mụrụ abụsa na abụrụ otu a. Ha na-abata ebe afụ na Enugu niile tụrụ town na Okpara Square. Ha na against Champion League, actually the whole energy ha nwere ihe na nwere onye na-achọrọ motivation n'ụwa. Onye ọbụla ma gị bụ onye na-ekiri m kịta ịchọ motivation n'ihe ị na-eme. So mara ka ị na-motivate onye ọzọ, ka Chukwu na-motivate, because I know why I'm going the next minute. That's why I need to promote here in the what I work for I be Okpara Square, but we are here already. Name the broadcast. In I that fly be any gafna and the money go keep the biaro. Go keep. Man, I brought this population can at Wanya. I want a situation whereby when they ban manga or the plan. That's the target. Ina-abata na-agwa ya ebe isi soro anyị, na-agwa ya ebe nọ n'ụwa niile, na-eme ka mara ebe isi soro anyị, na-asị gị daalụ maka isoro anyị. Ndewo ọ dịrị fecha mgbe Enugu na-ete ekwe very bigger shape. Ọ bụ na ote gị bịara Enugu mana ị na Enugu, ị ga-ama na enwere ihe dị iche. There's a very big difference. Ma nke na-eke onye ọbụla bụ this international conference. I wish no isi akụrụ ebe a dịrọ na Africa the structure dị food glass akụkụrụ n'ụdị ufi na-emere ya. Eko na the 5-star hotel a na-arụ n'akụkụ ya. Kwam ka a na-arụkwa ya bomba to bomba. So ọ dịrị ezi. Okpara Square na ifo a na-enyekwara renovation. So gbaratawa na Okpara Square, mana ihe ga na-eme bụ na-share go video ka ndị ọzọ na-afụ ya. That's my point. Share we go video. Bịawa ebe a kịta pataba ebe ị nọ. Fọ akụgo akụ. Na-asị gị daalụ maka isoro anyị, ka ga-abatakwa live ọzọ na Amaokwe TV channel. Na-asị gị daalụ maka isoro anyị. Ndewo.